Okay, now put one here. You Canadona. You Konya no fit rogatol. Only more PA personal advice. Ebony son, this message is to you. As in can reply ya. Ebony son, obulo believe aka me si na arụ adịlọ ịdị nzuzu. Aka me ewepụ Facebook policy aka me soro gị na Igbo ịdị ezigbote nzuzu. Amara m even na some of you guys nya mind the business unu na abụrụ unu problem. Try ya no na mind unu business. Afọ m efe na agwa man pass man. Na ọ bụ nke abụrụ nke ọzọ nya je gwa isi n'isi dị ka isi onye ala kedu ife gbasara isi man pass man dị ka isi onye ala. How does that your business? This man na were iwe kwa ofu ya bịa ọkwa sị na ndị dibia na alụ ọlụlụ ana na fa na-egbusisi ndị mmadụ mana ọ nọlugo kịta na-akparị man pass man o nwekwa onye fụrụ ya onye ọbụla emechasị anya ka ọ na ọfụrụ ya. Let's assume na ọ bụ na pastor debe isi otu a ọ na-aga agwafe okwu ọ maka na ọnwa dibia onye fu dibia otu ọ dị ka ofuchuo n'anya ị na-asị billionaire native doctor n'ụlọ onwe ya ji kwụọ isi gị nwee isi dị ka nke isi ndị mmadụ kedu ife imegbu chief gosi ya ife imegbu chief because ọ dọrọ anya na-emechie Facebook monetization and Facebook payment today ezigbote agụụ ya na-apụtazi dị Facebook again na-ekwu okwu si na-ebegodo Facebook monetization n'akụkụ ihe ekwu ya atanwụpịm fụ onye ga-agwa okwu man pass man na agwa okwu enyi ha wee kee ego 100 wepụta ofu ime ekibe ya ịkpata mụ ya nwee ego nwa na-akwụ na Facebook ịkpatabe ya ime nwere ife ome ihe egosigodo your investment gosi ụlọ ịlụ gosi moto na inwe gosi ife inwe bife inwe nwa dị got ịpụta na-agwa onye karịa ihe okwu ịma ọ na-ịdị nsusu na ịnwere ife at least as a man before you put a challenge you onye karịa gị at least ị ga-adịgodo sure na ife a onye afọ mmemme at least ị na-aka onwe ndị ga-abụ ọka anyị bụ na ọ bụ na ofe apụta na-ekwu ife agba m nkịtị yes odogwu to odogwu gosigodo anyị moto ị na-anya see picture post ka ebupụta moto man pass man ji ezi ndị odibo ya ozi oluhie achọghịzi m ịgụba you are too small. Onye ihe na-akparị ka n'ife niile ọ ka n'ego ọ ka n'ọgwụ ka nwee connection ka nwee contact aga ịfụ aka na-abụ nye ife ndị fancy ihe ekwube bụ hey man pass man eme alụ ọ dị very wicked ọ dịkwa nke a dị nke ọzọ mana aga adụkwa gị ọdụ na onye ihe post video na postuo picture na-akọ nonsense ji ụgwọ ọnụ na oghere ọnụ ọma niile eme exist mba otupunu họrọ ọnụ isi ebe ife ọ like otu o si like ka o si tebe isi kedu ihe gbasara ka ife ị na-etile ọnụ na ife agbasara kedu ife ị na-achọ ụlọ okwu Ebonyi son na Ebonyi steeti bụ unu jegodu kọntrol sie ndị bụ unu bebe iwe chọba na Anambra ị ga-agba okwu na ọ nwere ife na-eme gị n'isi ị na-agwa ọgaranya iri ozu ka ọ ga-esi debe onwe ya kpata before a poor man na-enye rich man advice megodi ife ọ mee first vi iwe nwe dị got akpọpụta akwụkwọ man pass man ije eje ilu ọgwa nkwọ ị na-ewetara man pass man ọnụ gwa m na isi ọma gbasara isi ome ọ isi gị ọ dị otu ka otu a isi nde arapụ m ya ọ ka m si like ya ọ dị m mma na ahụ it's none of your business. You have so many things to talk about, to take care of. What put in a call sort of one even a men them mother. Catch a man, I catch us in Dobia man, that nearly be neon, Papatana silly. Because somebody like Obi Kubana them now, Mirinda GCS where you can put a post to one deep fan of Facebook. Now, I do now unnecessary, on your name where you for Mary. Chimelo Bele can reply at this video. Can wow. Chenamono na kofu alco. So, okay, before I put, I only need the page each or you go. Maybe you want to buy page, monetize page and non-monetize page. You need to page go. Chat ya Chivik TV, Chivik Entertainment. All number be fed in this screen. Only page on LL. If you need any kind of page, you need the page you will maybe you can do it in Facebook.
chat ya Chivik TV, and let's say that page where you amazing with engineer chonye ya cut in the name key where may view or to follower. Ejiri cut mother to follower. Look for a good content in it tinyania chi genyalo aka. If you want page, Chivik TV has pages that he is selling out, nice pages. So chat him on WhatsApp or you give him a direct call to get your own page at a very good and profitable price. Nyagazie.